In the heart of Africa, beneath the towering palm trees of Igbo land, flows a drink as ancient as the culture it nourishes. A drink of joy. A drink of community. A drink of tradition. This is the story of palm wine. Let's embark on a journey to explore its significance, uses, and potential. In Igbo culture, palm wine is more than just a drink, it is tradition itself. It binds generations, seals marriages, and settles disputes. It's a symbol of community, celebration, and spirituality. Nkwocha ihe ndị Igbo ji eme ihe omenala. So ebi elugodo wine n'elu Igbo, ị ga-efude nkwo. Ma ifudeghị nkwocha, enweghị ọ dị ile na nkwocha go first before beer. Okay. So anyị na-aṅụ ya anyị na-eji aga ọfọ. O ezigbote ihe na Igbo. Mmanya ncha bụ ezigbote eze. Ọ eze ka ọ bụ eze mmanya ka ọ bụ. Ị na-agba nkwụ nwaanyị. Ọ mmanya nkwụ ka ị ga-eji wee sọ ha n'eze bụ ndị okenye isi anyị jakwa. Ihe ọ bụla ị na-eme ga-ada ụda bụ nkwọcha ka ị ga-eji. Palm wine is an integral part of our traditions. It is used to seal agreements, celebrate milestones, and honor our ancestors. From marriage rites to ancestral offerings, palm wine is the drink of the gods and the people alike. No traditional marriage happens without palm wine. It is a sign of respect. A man cannot take a wife without presenting it. Maka gịnị ka ha ga-ekwu ya ụmụnna bụ mmanya nkwọcha ka ha ga-ama gị ụmụada mmanya nkwọcha ka ha ga-ama gị ụmụ yut nkwọcha ka ha ga-ama gị ụmụ agbọghọbịa nkwọcha ka ha ga-ama gị debe ihe ahụ ha ga-eji osisi gị gị tinye ụkwụ na ibe ha ga-abịa andị wọchị ya ụkwụ na ibe ahụ na-eke eso gị wee bịa bụrụ nwa afọ Igbo mara uru nkwọcha na-aba ga-abịa sị gị nna ka ekwenu nkwọcha nke anyị ahụ ị na-asị ya ode hot dị ebe a na ọdụka hot akpọwa afa hot anụ na-ewu ewu ha chịghị mba na ha abịaghị hot ma ha bịara n'ihe omenala. Palm wine as a juicy wine is used in various ways, from traditional ceremonies to medicinal purposes. It is used to treat various ailments, such as fever and rheumatism. It is served in joy and sorrow, at weddings, births, title ceremonies, and even at burials. Palm wine is used for libations, for prayers to the gods, and even to ask the land for blessings before planting. Some even use it in cooking, as a leavening agent in local dishes or as a cultural additive to herbs. Ọ bụrụ na ijide nkwọcha ma ijide ha ọjị ebidobe n'ihe ihe a na-abụ ka ndị ketela anyị eze ntoka dị amụrụ a na-eburu ụzọ na bifo ịkọwazi ihe ndị biya tịrịtịrị maọbụ si ya laif so nkwọcha bụ gịnị baba. Palm wine is sourced from the sap of palm trees, specifically the raffia palm tree. It is either the up wine or the down type. There are three main types of palm trees used for tapping: the oil palm, Ilias guineensis, raffia palm, Raffia hookery,
and date palm, Phoenix dactylifera. Each produces a slightly different flavor. Nkwụ ọcha ka mma karịa ogudo ana mana ọkpọ ofu nkwụ a mana nke a na egbuole ogudo ana nke a na-akpọ ogudo ana egbuole dị nkwụ n'ukwu ọ daala ana ọ na waa ya na ọ na ekutezi dị mmanya mana nkwụ ọcha o dere ile nkwụ ọcha nke anyị ga-ete enu rie ya enu jee kụta ya kụta n'inu ọ nke ahụ nke ka mma karịa nke egwuregwu dara n'ala na-agbafutazi mmanya. Ụtọ ha na-abụ ọ dị iche. Ọ dị ezigbote iche. Nke elu ka mma karịa nke ogudo ana. A na-ekwe agụ arịgo n'elu bụ nke bụ nkwa elu. Nke a na-ebuturu n'ukwu gara ada n'ala egwu ọnụ n'okpuru ya kpochie igwe ahụ niile arụọ tinye kan ha n'okpuru nkwụ ahụ ọ na-agbapụta tebụl mmanya ihe ebupụrụ ga. Beyond culture, studies have shown that moderate consumption of palm wine has nutritional and medicinal benefits. It has several health benefits, including antioxidant properties and potential cardiovascular benefits. That can help to protect against cell damage due to its potassium content. Bụ natural mmanya Chineke nyere ndị be anyị mgbe ochie amamihe ha were chọpụta n'elu nkwụ nke bụ na nkwọcha bụ ihe a na-akpọ natural yeast n'ime. So that yeast n'ime nkwọcha bụ ị ga-ahụ nkwọcha ojiri nwayọ na-asachapụga ya ma ọ bụ ọkwa nke eji enwe ọgwụ owo. Mgbere ihe tinye ya ihe bụ natural ị ga na-aṅụ ọ na-achụkwu ma malaria sef ọ na-adị mma n'arụ so ụmụaka. Rich in vitamin C, B1, B2, amino acids. It contains probiotics and aids in digestion, eye health, and lactation in nursing mothers. A na-akọwa na a na-enye nwaanyị mụrụ nwa nkwụ ọcha. Nyere gị nkwụ ọcha? Kedu ihe mere ji nye gị nkwụ ọcha? Ihe mere eji enye nwaanyị mụrụ nwa nkwọcha bụ na o nwere nwaanyị ga-amụ nwa ala ya ada agba mmiri. Ọ bụrụ na eje weta nkwọcha wee nye ya within 30 minutes ọ bụ ka anyị hapụ ịtụ achị within 1 hour na ala ya gbawa ma iwekwelu akwụkwọ anyị na-akpọ echikara n'ọnụ Nsụka wee saa ya ala saa ozugbo ka ala ga-azaju. A specialized tool is used to tap the sap from the palm tree by cutting the tree or making a hole. The sap is collected in a plastic container or calabash, and it's essential to tap the tree at early morning or the right time to ensure the quality of the palm wine. If not, the sun will spoil the wine. Mmanụ galara ọnụ mere ndị mmadụ adịghị ekwezi ka ejiri nkwụ ha wee kụọ mmanya nkwụ ọcha. Ọ ya mere o ji ole ka nkwụ ọcha dị scarce. Ndị be anyị ga-alapụzie ihe gbasara ihe dị na ya n'uto ka ihe siri ike n'obodo. Ịmara ihe siri ike pọtịra advice m na-enye ha bụ na o nwere ihe dị ka anatarachi because ọ bụrụ mmadụ chara akụ nkwụ nakwa ndị na-eme ya bụkwa ndị ọ dị n'agbụrụ ha ndị natara ya chi ada na-eme ọ na-aga ewere ya na-azụ ụmụaka na-eme egbo mkpa. So ihe advice m na-enye ha bụ ha dịsi ike tinye uchu na ya because o nwere ya a ga-eme n'ala Igbo nkwụ ọcha ya adịrọ. Nke a bụ eziokwu. Ihe a nọzi na digital onye ọbụla chenjicha biznes ochedo eme ọ bụrụ mgbe gboo mgbe nna nna anyị na-eme ihe a na-eme everything na ihe niile na-adị kwesịrị. O nwezi onye ga-asị ya sị ya iri ya nkwụ ya pụtara gị nkwụ ọcha ya ajụrụ ya ma nje bete ọkwụrụ nkwụ ka gọọmenti ga-esi wee tinyekwa n'aka
kọchaa nnọọ nkwụ a tozuo ịkụfta ya. Ọ ga-enwe ndị ga-aga emenwu ya na ije na-akụftakwa nkwụ a na-ewefute ndị ga-aṅụ ya. Anyị ma dịka mụ nwara onwe m, ọ na-adị m mma n'arụ, m ga-ala gị ka m na-aṅụ ya. Ndị na-arị elu nkwụ adịghị too much na a na-ahụtazi ihe dịka mmadụ abụọ na vileji ọ mmadụ atọ zi ihe na-arịzi elu nkwụ ahụ, na ndị mmadụ agbapụchiala gawa township ka e ga-bute ego mbute. So ndị na-akụzi ya dịzi few. Gọọmenti kwesịrị ito anya, ọ bụgodo ndị nke nọgodo n'ọfọ na ka eji anya mara ihe a ga-emegodo ndị nke nọ na vileji na ụtọ anụmanụ na-akọ ọrụ ugbo na ewepụta ego mmanya ndị ahụ na-akọ ọrụ ugbo from ugbo ahụ a na-akọ na asịkwa nkwụ nke a karịwekwa nkụ. Nwere ike ibupụta ya n'ahịa, amahụdo onye ga-ego ha ọsịsọ. O nwere vileji ga-aga, amahụdo onye ga-ego gị ọsịsọ. So n'ihe niile m na-agwa ndị na-akụ nkwụ ahụ maọbụ enyemaka ahụ nwere ike inyere anyị banyere ndị na-akụ nkwụ ahụ bụ ka ha na-etren letetu ndị nke ha na ha nọ na vileji ahụ ka ha na-adị n'udo. Ọ dịrị izi iri nkwụ mbụla eziokwu, mana o nwere ihe ụmụ anyị nọ n'ala bekee nwere ike ịchọpụta ga-enyere ha aka ka eji na-arị nkwụ ahụ. Ọ bụrụ na ụmụaka ya like ije na-akụ nkwụ ahụ, mana ihe ha na-akọwa that is very difficult for them. Ihe na-ekwe arị ya, ọkachacha otu a mmiri na-ezo ugbu a, maka na ị na-arị ya na mmiri a ọ na-amị amị, ọ na-akwado mmadụ n'elu ugbo. Mana anyị bilivuru na ha bụ ndị mara karịa anyị, nwere ndị ha ga-ama nwere ike iru meshin a na-eproduce dị mmanya n'elu ihe ajọs nyere ka aka ọzọ data ọhụrụ n'elu. Tapping palm wine comes with its own hurdles. The trees are dying. We don't plant enough palms anymore. Sometimes thieves steal our fresh wine at night. Young people don't want to learn this work. To preserve the craft, we must innovate. We invite you to share your ideas on how to innovate palm wine tapping technology. What solutions can improve the efficiency and quality of palm wine production? Tell us your ideas in the comment section.